Igbo ndị ọma na-ege ntị ekene m n'ọzọ taa aka m bụ onye nke gị Maazị Oyekachukwu. Ihe anyị ji maka ya bịakwa taa bụ njem anyị maka ime ka Igbo bụrụ ofu and ka Igbo hụ onwe ha n'anya, maka na the issue of onye kwụrụ ọtọ agbatuo ya na mmadụ isi n'azụ dụọ nwanne ya ma a na-akpọ backstabbing bụ ajọ ihe ka na-eme ndị Igbo ruo tata. Sabotu a nke a na-ekwu maka ya ebidoro kemgbe ụwa wee na-ekwu ya maka ndị Igbo, and ọ ka bụkwa ofu ihe a ka anyị ka na-afụ ruo tata. A wee lute maka mgbe nwanne anyị nwoke Maazị Nnamdi Kanu gwalụ nwanne anyị okwukwa bụ Wike mgbe e mere ihe emere n'obi Igbo. O wee gwa na ya na-agbara ndị Hausa odibo, mana na nkwa ya na-ekweghị bụ na ịgbacha odibo ahụ na ebe ahụ ị na-enegara anya na ị gaghị eweta ya, ada na ị ga-anata n'ihe ihere na ị ga-eji ihere wee nata. O wee dịwa ka ihe a na-ekwu ọ bụ eziokwu. E wee mekata dịka anyị si nụ maka Wike ibe strong man. Yes, a strong man, very strong man. It has spoken, were onye na-atụ ụjọ, mana anyị ga na-ekwu ya ka anyị si wee nụ ya. Ọ n'ikpeazụ a ka a bịa akọwa na asị ka ezono this presidency to South. Yes. E wee sị na ọ bụ na ezono ya na South, na ebe a ga-ezo nche bụ na South East. Anyị nọ na Wike gbaka si mba na ọ bụrụ ya na ọ ga-abụrịrị na South ka a ga-ezo ya. Asị ka ezo ya na South East ọjụ maka gịnị interest nke yawa, maka na ezo na South East na ọ dị ya ka ọ ma nweta ya, ọ dị ya na Atiku agakwuru ya si aka ha ebe ọrụ ọnụ ya na ọ bụ na ezo ya na South na ya ga-apụta, mana ọ bụ na South East na ya ọba Atiku ama mpụta, ọsọ na ọ ga-abụ na South ka a ga-esi wee zo ka a ga-ezo ya wee zo ya na South. Ọ na-aya fụ na iwu ndị PDP na national chairman ama nọ na South abịakwa the presidential candidate abịakwa na South. Nna Wike ka anyị si wee nụ anụ na eji egba secondus mgba gbasịa ya mgba ewepụ ya so that na a ga-ezonu the presidential candidate to South. Secondus apụọ ọkpagoziri ugwu Hausa ka ezonize to South. Yet emechezie ebidia Peter Obi wee na-aya fụ na gị na ya nọrọ na ya ama mmewu ihe dị na ya. Today said na mgbe a na-ebido a na-eme ihe campaign a na Wike bịara Anambra na be Peter Obi ha kwa o wee na-agwa ndị Anambra unu vote kwenyere nwa unu nwoke gosi na vote ọ bụ na unu yere ya bụ in vain na ọ dị invalid because na ya ma na ya ga-ewu ya. Jesus bịa na be mmadụ so ụmụnne vote kwenyere ya ma na ya ga-ewu ya na ihe unu vote ya na ọ ka mma na unu vote ori ya. Emetịa nke ahụ ebido ka dị game bido Peter Obi wee na-aya fụ na ọ bụrụ ya ga-emewu mepụ si ebe a hapụrụ unu ya. Wike with all might na ihe niile onye gwu ya na ọma mmeri Atiku ọma nkwe ndị Hausa wee pịa gị ya pịa bọtịn apịa finally awụọ gị na anya na-anụkwa nke ikpeazụ a nke dị n'omele ya na ha agwa anyị na ka ihe a mesị na enwere ihe mbụ onye na-agbaghọ ka emee gị vice president ka ị bụrụ n'ime eti Atiku wee meekwa ihe a niile mechaa ọ sị na ịkpọ ya almost 100 call above 100 missed calls under 2 hours. Finally Atiku ewefteghị gị as a vice president iwe buru ọkụ kwa ya mee G5 governors mewe ndị a niile ụfọdụ eche nọ maka ọdịmma nke anyị amarọ na akpa gị ka ị na-achụ. Finally Obi nwanne gị ahụ abịakwutekwe gị si gị nekwe na ya na-abịakwa fọ ya gị sọpọtụ kwa ya si ya na nsogbu adịrọ na kọndishọn ị ga-eyi ya bụ ya etinyere gị aka ya etinyere gị anya na positions dị na steeti, but ọ bụ for national na ewere problem na ị ga-asọpọtụ ya. Ebido G5 governors
anyị chekwa na ihe na-emekwa bụ na a na-asọpọt ka obi 9 minutes ịsụavụ ojere ọrụ ndị APC mee ihe niile eme na Rivers steeti APC emerie ruo tatakwa emechaa epụtakwa bịasị anyị na-echewe bụ the hero of the election eme na Peter Obi maka ọ dị gị ka ikuku ekutewego side ya si na achọwa bụ the hero of the election na Peter Obi ka ị mesịrị ihe ndị a dị nne no problem anyị na ha afụ ka a na-egbu ya ka ọ na-awụna mana ihe nji wee kwuo ya bụ na n'okwu a nwanne gị nwoke bụ Nnamdi Kanu gwa gị ka na-emekwarịrị oke taa na ọ sị gị na ihe gbagharịcha ya niile na-agbada you come back in shame ọ ya hụ na nga na oyibo anaghị ọrụ mana anyị ka ha na-ene ebe ọ na-aga because ihe a niile ma ndị niile sọpọt ọwụrụ onye nke na-ewin gị nwa na onwe gị going nowhere because ihe a niile emere mecha ọka webe awe na-asị oyihe emegidezina nwanne ya na sabotu a adịghị enyere aka ka a ga-ekwu maka nke Hope Uzodimma a ka na-ekwu ndị Igbo niile a na-asị mba na ya na-eme ha adịghị mma ịpụtagori si na Muslim tiketi amaka na ọ dị mma maka that selfish interest ka a ga-ekwu maka Ọji Ụzọ Kalụ ka ọ Dave Umahi ofu selfish interest a ka unu ncha niile ji wee sị na Muslim amaka wee sọpọtụ ya gbakọta nwanne unu nwoke azụ so that na a ga-ezonu Senate President side anyị iwe size na ọ bụ na ezonu wee na ọgịwa ka o ruru na ọgịwa emilokan ofi ya kemgbe ihere ga-akwụsị ime unu abụ ndị selfish politicians oluzie now onye ọbụla emewe emilokon unu ana ha akọzi unu n'isi ofu unu ncha niile gba aka from A to Z nwanne unu nwoke wa unu gbakọtara azụ unu ejighị aka ndị wa bụ ndị unu na-agbara odibo chee na unu ji ha aka unu ejighị aka ihe a niile na ha dị n'isi now onye ọbụla gba aka ọ bụ na ihere ka ga-ekwe unu ihere ka kwe unu na taa azụ bịa sọpọtụ unu nwanne unu nwoke so na ọ ka ga-aka mma ọ bụ na unu ka ga-anakọta ọnụ bịa mezie ihe unu mebiri ọ ka ga-adị mma n'ihi na ayịkọ mamịrị ọnụ ọgbọ ụfụ mana mpako na-evute ọdịda ama m na ụfọdụ n'ime unu na mpako ama kwesịghị ịgbụrụ asọ mmiri ha gbupụgo ịrụrụ ya alacha so ọ bụ na unu ka ga-emewu wetu obi unu ana nata abịa dozie maka be anyị maka ọ bụ na unu ncha niile tinye ọnụ n'okwu a ọ dịkwa ka anyị ga-ejeta ihe anụ anyị na-eje udo ka dịrị onye ọbụla chọrọ udo daalụkwa nke emesịa